Nze mụọ ọzọ, anyị na-asị ka ọmaka meere anyị ụbọchị nke tata. Ife anyị ji bịa bụ ilu na okwu ka eji malụ ndị Igbo. Igbo na-ekwu na-asị na afọ tụtụ ime otubo agba ama, maka na ọkụkọ nyụọ arọ, a na-achụbi ọsọ. Igbo na-ekwu na na-asị na aṅụ si na ihe ọ ji eme mkpọtụ tupu ya abaa n'iji bụ ka anụ bi n'iji bido n'oge zọba onwe ya, maka na ụkpana okpoko gburu na ọ bụ ntị chiri ya. Ụmụ Igbo na-asịkwa na ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'ili. Ụmụ Igbo, anyị na-asị ka ọmaka meela anyị, ndụ nwoke, ndụ nwaanyị. Anyị na-asịkwa ka anyị chetala unu na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntụ. Biko, ndị ihe anyị na-eme na-adị mma.